akara ekwentị, ekwentị phone, ekwentị phone, akara ekwentị phone number, akara ọba ego account number, akara njirimara onye signature, ekwentị phone, akara ekwentị phone number, akara ọba ego account number, akara njirimara onye signature. How to call phone number in Igbo language? Case akpọ akara ekwentị asị efu a na 0 dị ka efu maọbụ nkịtị, efu asatọ otu, abụọ abụọ, efu asaa asatọ, otu anọ ise. Ọzọ soro m kwuo ya, efu asatọ otu, abụọ abụọ, efu asaa asatọ, otu anọ ise. Times ya bụ 08122078145. Ndewo. Mbọsị nta achọrọ